Igbo ndị ọma na-ege ntị, ekene m unu ọzọ n'ụbọchị taa. Aka m bụ onye nke gị Maazị Onyekachukwu. Ihe anyị ji bịa taa bụ maka oke ọgbaghara dị n'ezinụlọ n'ụbọchị taa. Ije na tribunal divorce ebe ọbụla, ịbịa n'efere mba ụwa akpọrọ ịntanetị, efu ma ndị anyị na-enegara anya bụ ndị celebrities, onye ọbụla na nke ya ọgbaghara karịa. O wee lotere m akụkọ nna m kọrọ m mgbe m pere mpe, n'ihi na ọ na akụkọ ka ndị gboo ji akụziri ụmụ ha ihe, akụkọ na inu ka ha ji akụziri ụmụ ha ihe. O wee kọrọ m na ewere nwoke pụtara na nwokorobịa pụtara na sị nna ya na ya etoru gị ịnụ nwaanyị, na ya chọrọ ịnụ nwaanyị. Papa ya wee sị ya na mbọchị o toruru ịnụ nwaanyị ya gwụ ya na ya ji afịa na ọka torubi ịnụ nwaanyị, mana mbọchị ọ chọrọ itoru, ọ sị na ya etoru ịnụ nwaanyị ya gwụ ya ka ya gwa ihe ọ ga-eme, na ọ bụ na o mewe ihe ahụ ya eduru ya oje nụta nwaanyị ọbụla ọ chọrọ ịnụ. Nwatakịrị asị ụkọ sị ya gị na aja eche ya eche, mgbe ọbụla iji wee chechee bịakwute ya na ya ga-agwa gị ihe ị ga-eme. Nwatakịrị emechee bịakwute papa ya sị ya na ya gwa gị na ya adịgo nkwadobe ịnụ nwaanyị, ihe ọhụ ịsịkwa na ihe ịchọ ka ya mee ka ya mee ya. Nwokorobịa a na-agwa gị etogo gbaa agba. O wee si oke si oru n'ụtụtụ echi na gị bịakwa ọzọ, gị bịa kpote ya ka ha mee ihe wa na-ekwesịrị ime. Oru n'ụtụtụ chi efobe efo, nwatakịrị abịa sị nna ya na ya gwa gị na ya achọghị ịnụ nwaanyị. Ọsị oke na nsogbu adịrọ. Papa ya wee jee mekwuo ọkụ, were nnukwu ite ọ na dọkwasị n'ọkụ, were mmanụ Igbo wujuo n'ite ahụ, kwanye ọkụ na ya. Nwatakịrị a na-ekiri ya, ọ kwanye ọkụ, mmanụ a wee sụwa na-asụ pụtụpụtụpụtụpụtụ. O were ji, o were ogbe ji, mba ji tinye n'ime mmanụ ahụ, wee sị nwa ya nwoke na gị wepụta ji ahụ dị n'ime mmanụ ahụ, na mgbe ọbụla ị toruru iwepụtawo ji dị n'ime mmanụ a, ya ma na itorugo ịnụ nwaanyị. Nwa ya nwoke edie chia na ihe ọ dị pọsịbụl, ọ chọrọ na ọ bụ na ọ dịghọrọ gị pọsịbụl, that means na ọ dịghọrọ gị pọsịbụl ịnụ nwaanyị. Na mgbe ọbụla ị toruru iwefụtawu ji a dị n'ime ite ọkụ a, ya ma na itoru gị ịnụ nwaanyị. Nwa ya nwoke arọcha ịbịa nso ụzọ ọkụ na ihe niile, ọ na ọsị ya gị jee kwadowe mbọsị ọbụla ịkwadote. Oru mbọchị ọzọ after some months, nwatakịrị anachitekwa ọzọ sị nna ya na ọkago ya obi na ya ga-ewepụtawu ji ahụ. Ọsị oke papa eje mekwukwa ọkụ ọzọ, ọkụ a na-asụ, owukwere mba ji tinyekwa n'ime ya, si ya na o wepụtaghị ene ji ahụ, ya ma na otoru gị ịnụ nwaanyị. Nwatakịrị abanye die ụzọ ọkụ a, die ya rute nso, weta aka imetụ mmanụ ahụ, pịam detenu epiele ya aka, ọ na-azụ. Papa emechaa ya ọgwụ, eteriche ya, si ya sọrị, ọcha na itorubi ịnụ nwaanyị. Na mbọchị ọbụla iwepụtara ji ahụ ka ya ga-ama na itorugo oge ịnụ nwaanyị. Nwatakịrị echegide ihe ọ ga-eme, makwa ya ama na ya na-ete ekichi ya afọ ịbụọ, bren ya na-agbagote, wee ruo nde ọ na-arara ụra, wee na-eche kedu ihe. Mgbe a bụ mgbe e wee respect, ọ dịọ ka nke anụ anyị a na-anụta n'ịntanetị, maọbụ ịfụ ịtụgoria imebife kpọrọ bịakwute papa gị sị anyị na-achị ịnụ nwaanyị. Nke a bụ na a ga-akpa ya akpa, papa ga-asị gị oke ngwa ka anyị na-ewere gị ayọ ihe ga-anụ. So nwoke echegide ihe ya wee si owe oke bịakwute papa ya sị ya na ya etorugo oge ịnụ nwaanyị. Papa ya wee jee mekwukwa ọkụ ka o si emekwu, tinye ji n'ọkụ. Nwatakịrị echegide ihe ọ ga-eme, bịa ji ya nso, okweghọ. Ọ bịa nso n'ọkụ ahụ, okweghọ. O tinye aka, mmanụ akarịa. O wee were mma n'anya n'ukwu nkwụ dị na be ha, were mma bete igu, pịchachacha igwe ahụ, wee nọrọ ebe tere aka, tinye ihe igwe ahụ na ihe osisi igwe ahụ, tinye n'ime ite mmanụ ahụ, na-adụ ya na-asachi atịrị ọfụji ahụ ebe o siri ike. O were ihe igwe ahụ due na ji ahụ igwe ahụ abanye na ji, o wee jide ya ma na-ejie ya, o wee wepụta ya. Papa ya wee sị ya yes na otorugo oge ịnụ nwaanyị. Na ọ dozie eze ọ na-asị na ya etorugo oge ịnụ nwaanyị, na ya ji ma na otorugo oge ịnụ nwaanyị bụ na ọ dị atị nke ọ na-atị nke wonwe, and na nwoke ọbụla na-atị nke wonwe na ya na nwaanyị ama mbiu, bikos na otu ahụ isi atị nke ka ụmụ nwaanyị si atị nke, na a ga na-enwe clash. So na gị wee izu ịnụ nwaanyị bụ na ị ga-etoru n'ụdị ọ ga-abụ ifu ebe nwaanyị na-aga egbe ya nkịtị, ị mara ụzọ ọzọ ị ga-esi wee wetakwa ihe ahụ a chọrọ ka ị weta.
otu ahụ nwunye gị si eme ya gị wa asụ nwoke itukwula ana chee ọkwa ịma mekwu ya ahụ ome ya ahụ ịchọ ka o mee mana ọ ga-ejizi happiness wee mee n'ihi na gịnị ịtị nkiri ichere echiche karịa yawa wee mara ka ị ga-esi wee mee. So ụfọdụ n'ime anyị tata na-anụ nwaanyị na-eweche nsogbu a ọ bụrụ na mmadụ bụ celebrity ma ọ na mmadụ toro bitewetewe ego bụ na otoro gị ịnụ nwaanyị a na-ezu ihe ezu a na-ezu ogo ihe iru oge a ma omume gị o ma echiche gị o ma ihe niile ga-echenji ya wee bụrụ ihe amamihe wee dịla anyị amamihe indise na okoro etoeto wee ọgọdọ ikuku bịa o buru ya bụrụ ọgọdọ ya. So ka anyị wetu obi wee akụ na uche di na nwunye ji ebi n'ụlọ ya bụ na ebe ọ bụ na isi na ụta na iwu bụ na ị ga-eme ụta na iwu bụkara mụnwa ga-eme ụta ọ bụ na nwatakịrị ahụ shiri ọnwụ na ọ bụghị ihe papa ya na-agwa ya ka a ga-eme je n'ọnwa mgbe ya na-ewe problem o wee bụrụ ihe mmụta wee dịrị anyị wee na-asị nọọ ihe akụkọ a ka ndị okenye ji akọwa ihe mgbe gboo. Anyị ga na-ewetakwara unu akụkọ dị otu a n'iche iche wee na-ewetakwa ya ka anyị ncha wee si ebe ahụ